Kedu ebe anụ ọfịa nọ? Major! Kedu ebe anụmanụ a nọ? Agbara m ma nwa dị ka m tiri n'ụlọ anụ ọtọ mmụọ. Major! Nna, eji m ọrụ n'aka ka ife ọhụụ. Ijiji ga-ebe anwa ka iji ọgwụgwụ. Kedu ebe anụmanụ a nọ? Ka m bịa, ka m bịa. Mami, ife na-eme this one. Nkịta ga-alacha gị anya ebe ọbụla ị nọ. Ịwa ị ga-eji lapụ ma na m akpọ gị ugboro n'afọ, ị na-apụ ala. Kedu ebe izuzu nọ? Eji m ọrụ. Ọnwụ gị ka iji. Ọnwụ gị ka iji, ọ bụghị ọrụ gị. Ka ife ọhụụ, ka ife ọhụụ. Ana m arụ ọrụ, ka ife ọhụụ. Gịnị ka enwe ị na-alụ? Ha! Kedu ọrụ ị na-alụ mmadụ ya lụdabere n'ụwa anụ? Chekwa nwanne m, gịnị ka ị bara n'anya? Hapụ ife aba n'anya, ka ife ọhụụ, ka ife mmemme. Chekwa, chekwa, ya bụkwa n'ihe m ga-eche. Ka ihe ị kọrọ n'anya. Eche m pastọ ka esi m egwu. Kedu ihe nwa bụ n'azụ na-eme? Oga, tell her wetin she dey do. Somebody she dey there, she dey wait for you. You dey there, she dey talk another thing. Tell her we don. You never even want to continue. I dey come. You dey come, you dey come, you dey here. Ka ife ọhụụ, ka ife ọhụụ, ka ife ọhụụ. Fowl, fowl, wetin fowl? Guy, let her no dey talk to you. Come let us go kill the come. That thing wey I tell you say customer service. You dey tell him what I no dey want. Guy, let her collect. Wait, make we do something. Fowl. Ọkụkọ. You suppose kill fowl for Yezu. You tell me you don reach time for kill fowl for the work wey she dey do for me. Then they call it ebobo ebobo. Ibugo! Ibugo! Ị na-arị ibugo? Chelu, ọkwa spiritual work ka m na-arụ. Spiritual work. Ee, hapụzi ihe nunu nke ọhụụ na spiritual work ka m na-arụ. Chekwe, chekwe. Eh, eh. Oh, which means ihe a na-ese ka ị na-eme. Chere, ọnwa dị bekee. Pastọ ka m wụ. Pastọ ka e wee ebe azụ n'anya. Ọ bụrụ na ọ dịbịa ka ị bụ, ị gbalụ 150,000 anyị na-akwụ. Ihe ị ga na-enyezi m bụ 300,000. Maka gịnị? Ọrụ na-alụ ka ị na-alụ nkịta lacha gị anya. Maka Ị na-alụ maka gịnị? Ị na-ajụ maka gịnị? Chọ ka kụwa gị ọnụ. Landlord, akanyo, akanyo, ọnwụ ife mmere m. Ife ị ga na-akwụ m 300,000. Na be gị. One. Maka gịnị? Maka nsị bara ka m bara. Ị chọrọ, chere. Oh, ị chọrọ ịnara m ọrụ. Client m ka ị ti igwe. Hey! Client m ka ị Iche ejikwa. In fact, ị ga-akwapụ. Ị ga-akwapụ. Oluwala na onye a. Oluwala na onye a. Landlord. Olu, ngwete ka m weta ego. I don't need your money. Ka m weta ego. No. Hey! Iche ejikwa. Property, property. Get the ground, get the ground. Let's do it now. Ah, this is my water, Oga. Na your house you dey, why you dey shout anyhow? You dey your compound.